Abala tule. Maro man chalaba. Karo iwe butaligi na bimutata. Mana unu bundio ibo na abukaro luna ya udo de kwa. Amara vai bole. Mana oliwe meli. Mana? Yo meli ni buna igwe na BG. Algo maka. Ndi mo mmebo. Ayi bundi mmebo na ndi tu awocha. Sina ayi bundi wa ye jenne. We jenne ndi dibia kwa na dibia bago ba na gbele ni na makpu aya maazi nke na abo na asa. Onya bute na nunu nchani na afọ. Mara m na esimi osimi n'obodo ma mmeta ezikọ gị iwe tata ihe nne gwubu ka ị nara aka ndụ gị ka anyị jụọ asa mara mma ejiri iwe ọkụ emi na-agbụ aka mma na ọmụmụ ka gịnị ya na-emta okpukpe na n'aka ndụ yọnyọ egwu ese ma egwu ero ụnụ abụkwakwa ya na mmadụ ọma chalaba sọlọ nke ọmalụ ma ndụ ya adịzikwa na oyibo ji isi tie sele ọ na-ewu onye mume mara nwa chalaba ọsụmụ na anya ntị a na-agwa okwu a na nnukwu iwe nke igwe inwekwala anya iji abụ ụzọ n'ime mmụọ aba kwulu sị na ọnwụ juru gị isi na nwunye gị bụ Oliakụ na ọnwụ gbulie bụ nwanne gị nwoke nke n'isi mmanya nwe nata onye gbulie nwunye ma nwụrụ anwụ Oliakụ nọ n'ụlọ nke Oliakụ nwụrụ anwụ eziokwu ị makwala na agba n'aba gị chele aba m nwa na amụrụ ya mụ n'aka nna m ọ dị mma agwa aba kwuru si na dị ọkpara gị na nwụrụ nne jere obodo oyibo n'oge nwanne gị nwoke nwere na-eme ma nwa nwa ọzọ ha n'izu na ụmụ niile dị ndụ kiri na-ehu nwe kere ebe ọ nwụrụ n'afọ ka ọ bụ kere nwa nke na-efu ewu maka na nwa nwụrụ izi Makwalivi na-ekwu aba ma na-atụrọkwa asị ibe na-ekwu bụ makwalivi na-eme aba ma na-atụrọkwa asị mara ọma ka anyị na-ekwu okwu ya sị ma ndụ ya dịkwa ọnwụ na-elu olie isi o julie isi gbọm nke ọnwụ juwere isi mara ọma nchalaba nke nna agwa gị nne bụ na nne gị nọ n'ibe dibịa nne gị bụ agbọ mma abụrọ gị n'anya owu nke anyanwụ na anya na ebe nne gị nọdụrụ gị n'elu ya mere akala iwe niile ị na-eme a na-agaziri agazi ọgasịeli isi na nne m nọ n'ibe dibịa nne gwa m ka m na-agwa gị ịmakwala mgbe arọ na ndị keribi na-ekwu nwe na-agwa gị na nne gị ya bụ nne gị bụ agbọmma ọ nọ n'ibe dibịa nne na-ekwu bi o ji gbu gị ọkarọ rapịanụ ahụ ka egosi gị na ibe na-eme ka onwe na-eme bụ nne ịmara na ọ bụla rapụrụ m mkpi ma o tigbuo gị mmụọ nke naanị nso mmụọ ka ukpi na-etigbu ọgụ gị ịmali ya evu na mmali ụdị nji ewe ya na aba ekwusigo eziokwu na anya na ebe na-ekwu na nsekeju nke m na-agwakwu gị na tupu isi ebe na-apụ nnu n'elu ibe na mmụla na ya agbaji gị ọkpa n'ezi gwa m ebe ibe aba kwuru ka m na-agwa gị ozigozie odogo manụ iche n'ụwa bụ egwu aja mara ọma bịa ka ịkpa ọ bụrụ ibe niile ka ị akọ n'ime obodo mara ọma nchalaba mụ na gị ete n'odowe egwu na okwu gị na-ekwere okwu eri nwanne gị ji bụrụ PG n'obodo nọ ịkpa ya mụbụ a na-enwe mana ọ hụrụ nke ịgbaji ọkpa nwa anyị agbajirili gị ọkpa n'obodo ịgbada ya agba ife nọrọ ọdụ were nwa ọbara oge niile ọbara na-eru olu gị ịmana iwe nna alụ n'obodo di ya ọkwa ibe ngwa ọrụ gị niile dị nta ozulu oken ịmụrụ nwoke na-aga nke nwere isi ebe pụrụ na-aga ya duru nchalaba nya jee kwunu gbajie ya ọkpa ka ọ kweta na ọ na-eme ịchọkwa igbu ya n'isi gbakwuo ya n'isi gba m mgbagbu ma buru ụzọ nwetugodi ya n'ọkpa gaba fake dibia ju ebe niile dibia ma go kale ma gwa dibia ma go kale ma